UGWUMBA. Ọbụna asịghị na-achị anya azụ. Ama na maachị gbara ka nkụ. Mana akọtụgodo anyị ihe dịka ịbụ ụmụ ịtọ kacha nye nsogbu nakwa nke onu gbachara obi ụtọ karịcha. Nnukwu ọrụ ka ị na-enye m na maka m ebe m ga-ebido matches niile anyị na-agba mgbe anwa mgbe ochie chicha ike abịa na Nigeria anyị na 3S ICC Bender Insurance Kano Pillars ndị na-enyekarị anyị nsogbu mgbe ahụ ị bịa na ihe a na-akpọ Continental anyị nwechara half of Guinea Conakry nwee Police of Senegal nwee Mehara Sowahara ndị Egypt so matches mgbe ama na-esi ezigbo ike ma gwa gị eziokwu mana ofu obi anyị nwe ka anyị ji aga. Ọ dị mma ị kwuturu okwu Jim Nwobodo na Rangers ị na-akọtụgodo anyị ihe mere ndị Anambra ochie ji nabata ịbụ gọvanọ. Ịma na Jim mgbe anwa bụkwa member of East Central State Sports Council onye bụ chairman anyị mgbe anwa Kobi so esizi ebe a wee wepụta ya ka ọ na-edebe anyị anya ebe everything onweghị Jim na-emeghụrụ anyị as our chairman anyị jebe match like this ọ na-ebu ụzọ ihe ọ bụla anyị na-eme ọ na-apụtapụrụ n'iru as chairman anyị na-enye anyị confidence na-enye anyị everything so anyị na-emekwa n'ọfụma na satisfy ya so mgbe politics bido ya ma decide ya ịba politics fortunately for him ọ dị ka nna anyị ukwazi ka ime wee problem na Lagos wee gbanatazie Enugu wee fọmụzie their own party MPP so Jim banyezie ebe ahụ akpọzie party ndị Igbo ebe a chụpụ so with the Rangers Jim dịzia popular onye Igbo niile sọpọtụ ya ọ bụ gọvanọ. Ịkụ bọọlụ ịnọ na field na-agba bọọlụ na onye na-eku uche kedu onye ka enwe ọbara mgbali elu kedu onye ọ na-enyekarị nsogbu na onye coach na ndị na-agba bọọlụ? Ibe na nke anwa ndị ọkacha nye ọbara mgbali elu bụ ndị coach maka ndị coach nọ n'akụkụ anyị nwere agba bọọlụ na-agba bọọlụ enyi na enyi o nwere ka anyị ga-agbacha match anyị luzugodi anyị win ịpụtakwa n'ebe a na-aṅụ mmanya ịfụkwa mmadụ na-aba isi ị na-egbu onwe gị na maka a na field everything mana ndị ọka enyecha mgbali elu bụ ndị coach maka ọhịa ha gbata ga-edetamin aka ọrụ coach ma a ga-enye ya promotion ma a ga-eme anything maka ọnya seletịrị anyị ya kụziere anyị ka esi agba everything so I believe na ya mgbali elu dị more na the coaching than the players. Enwere ndị ama na ọdọtụ ndị kwadoro ndị Rangers mgbe ahụ mana enwere ofu nwoke nna dị n'afọ mgbe ahụ erufugo m afọ mana ọ dị m ka na-eso Okonkwo na-akpọ ya Man Mountain echefugo na Unenu ọ na-akwadocha dịka ihe na biko kọtụgodo anyị mmekọrịta unu na ndị nkwado na ọ kachasị ya bụ nwoke maka nlotekwu ya njiri anya matara ote ya asị m na ihe dịkwa mgbe ochie ahụ ka a na-enwe ihe a na-akpọ supporters club club ọbụla nwere supporters club nke ya so maka win anyị na-adị na-ewin anyị na-eme so supporters club anyị wee dị egwu onye na-ekwu ha a na-akpụ ya Unenu one of our best supporters okeche like this keche no ijele na-apụta and so on
and mgbe ahụ ndị supporters na-enye anyị real support. Ha ga-egotacha ụmụ ihe orange na banana na ihe a na-enye anyị because ka a gosi anyị ka a si wee ji ya ṅụrị na bọọlụ anyị gbara na-emeri na-eme everything. I don't think na enwezi ụdị supporters ahụ nowadays na the club. So those days supporters na-abụ big moral booster to the team because ọ bụ na iruso ọ na-afọdụ ụfọdụ n'ime ha ka ha nwụọ a na-ebe akwa karịa ndị na-agba bọọlụ emeri na everything. So mana anyị win ye inwetazi obi aṅụrị. Ha nwere ike iji ụkwụ wee si Ogui Road wee ruo ebe ọbụla a na-eje eje, you know, because of happiness. So supporters mgbe anwa na-enyekwa aka nnukwu. Enwere otu si na-adịghị ka ya bụrụ si megharịa ya na unu esogho na ndị kpawara ya bụ nkata na unu sozi gba kịta ọ dị ka a ga-asị na ukwu bụ ego. Ọkụ ụwa dị, ụfọdụ ga-ebido ihe, ụfọdụ ga-eme enjoy, you know, ịma nọ n'elu na ọ naanị. So mgbe nke anyị even though na obere ihe a na-enyekwa anyị mgbe ahụ bụkwa nnukwu ihe mgbe anwa, nnukwu ihe tụrụ ọsụ mgbe anwa, you know, and onwe ihe kacha ihe niile dị mgbe anwa na-adọzi na chairman Christian Chukwu na-aga n'ụzọ ịma ndị stranded ịba moto taizi asị gị don't worry Christian Chukwu akwụ n'ụgwọ ije ego ha n'afịa ndị afịa niile ebe nyecha gị ihe nyecha gị everything show you how happy ha dị n'ihe ị na-emere ha and so on. Adọkpansọ na-enwe ụdị supporters anwa na ndị likere ball like that na ihe ndị a niile, but mgbe anwa ọ nnukwu joy ka ọ bụrụ anyị. Ọ nwekwa ndị na-ejelos anyị mgbe anwa na-asị na ha na-emerụ ndị a na-emerụ ndị a na-emerụ ndị a, but ụbọchị na-aga ihe na-echenji, ụbọchị na-aga ihe na-echenji, you know, ruzie stage o ruziri na ya now, you know, ịma afụzi onye ọbụla na-akwazi nwa ya bịa field ka ọ gbaa bọọlụ. Onye ọbụla na-emezi everything. Ndị na-agbazi bọọlụ na-abụ ndị ji ego, ji ezigbo ego and so on. So n'ọkụwa si eme ntụgharị. Ọ dị mma. Dịka kwuru ndị mmadụ ihe gbasara unu na-adị ha mma mgbe ahụ. Anyị mara na ndị nke kịta ji ego karịa mgbe ahụ. Mekwanụ na mfu ndị na-agba bọọlụ ugbu a kama m ga-ebenye ha anụ na-ere asị m ha nyetegodu maka ama m na ha na-akpatazi ego karịa. Biko ị na-anya onye ọbụla ama ma na-etite egwu ma ọ na-agbata bọọlụ ma ọ bụ ọ na-agbata mbọ ime ihe ọbụla, ọ bụrụ nwoke a na-akọrọ anyị ma na ofu nsogbu a na-enwe, ọ bụrụ na ọ bụghị nsogbu ihe dịka ndị ụmụ nwaanyị na-akpakarị ha nso karịa. Kedu etu unu si hazie ya bụ ihe mgbe nke unu? Ihe mere mgbe nke anyị bụ na anyị adịkebere n'ụmụ nwaanyị, you know, even though onwekwa ụmụ nwaanyị like sports na-abịa stadium anyị gbasịa bọọlụ abịa bunye anyị elu ma anyị welcome everything, mana mgbe anwa mmasị kene na anyị dị ebe ụmụ nwaanyị nọ, you know, because onye ọbụla nwekwa belief nke ya ka ya rụta onye bụ dọkịta, ya rụta onye bụ injinia, oje nụtazi chairman asọ na-agba bọọlụ, ọ bọọlụ ka ọ ga-eri ọzọ bọọlụ ka ọ ga-eri, you know, unlike kịta ị na-agbaza na-azọ gị azọ. So mgbe nke anyị uche anyị adịkebere n'ụmụ nwaanyị otu anwa ka o si dị na mana gịnị na-eme dịka kịta mgbe ụfọdụ maka ya ịrụgo dịka coach? Anyị mara na enwe mgbe ụfọdụ na-aba mana national team ụfọdụ asị ndị a onye ọbụla ma eyi nwaanyị ma nwunye go abịakwana n'ebe ị na-eme ha, ọ pụtara na enwere anya eji ene ụmụ nwaanyị na ha na-akpafe mmadụ ihu n'ihe gbasara ịgba bọọlụ? Ndị ga-azakarị ajụjụ ọfụma bụ
ndị doctors ndị na-ene anya medically after that na enwe match today ụmụ anyị anaghị ekwe anyị izu ike ị ga-akpọrọ yi nwaanyị je klọb ị ga-emu nke ị mara ụlọ ọfụma ịma nzu ike ọfụma ka ị wee gbaa bọọlụ ị ga-agba n'echi so ndị doctors chọpụta ụdị ha nwa wee na-discourage anyị ndị kịta azụ from ụmụ nwaanyị mgbe ahụ n'ọnya kpatara ya efu ndị kịta nwa na-abilivu sọsọ na nwunye ha ya ka ndị klọb ga-anabata onye ọbụla mana mgbe nke anyị nwere permanent person ibi aka ebe a Opuro Bros Igwe Ajenga